Buneyelu. Si ejide nke oji na-aga n'iru. Biko ka anyị gbakọ kịta wee kelee Eze-Ana. Eze-Ana ị ga-adị. Eze-Ana ugochitubelu. Nwoke ọma na oraifite ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkuzi. Eze-Ana, Eze-Ana ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu, onye mmanye ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu, onye mmanye ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, ugochitubelu ga-adị, ugochitubelu tempụl ọ ya adị. Maka na eziokwu anwa chacha, ndị ụka erigo anyị front and back, ndị oche enye anyị front and back. Fọdụ asịkala aka ghọrọ ụmụ Igbo, si anyị rapụ nke anyị na nke fa ka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ, mepekwa chọọchị fa, okpuru ụka bịakwa. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo. Anyị abịakwanụ n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba, nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite na-anọ n'isi ya. Maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ m na soshal midia maọbụ n'eziokwu TV, ma ọ bụ Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị bụ what you should know about marriage relationship as a man. What you should know about marriage relationship as a man. Yes. What you should know about marriage/relationship as a man. That is our topic. Mana before anyị gama n'iru, ọkwa dị mkpa. Tata bụ ụbọchị ikpeazụ nke ọnwa Febụwarị. Mana tata ka anyị kwesịrị ịchịkọta aja anyị nke ọnwa, mana ọ ga-abụzi echi. Maka na taa bụ Tọzdee, bụ ụbọchị anyị ji enwe ministreshọn na tempụl, abụrụ ụbọchị anyị ji achụ aja ihe mme. So ọ ga-abụ tomorrow ka anyị ga-achịkọta ya. So ndị niile na-esonye na aja ga-enweta ihe onyonyo nchịkọta ya na their WhatsApp numbers. Dịka isi malụ, anyị anaghị esho ihu ọrụ na soshal midia maọbụ testimonies na soshal midia. You know why? Ọ dịrọ necessary. Ihe dị mkpa chọrọ ịkwụwala gị bụ na ndị mmadụ ebu ukwu ego nke ọnwa Maachị. Yes. Aja mbụ n'elu, aja ịpụta ihe, aja esigoro na ya bụ n'imirikiti enu. Mana anyị anaghị esho testimony na soshal midia maka na ọ dịrọ necessary, ọ bụrụ ihe anyị maka ya bịa. Chọọ ike isonye na aja nke ọnwa Maachị, ihe ị ga-eme wee forward ya 3 prayer request. Ime token donation to the account number. Then echatizie m na WhatsApp, agwa gị other details I need from you in order to book you. Ihe anyị na-eme bụ na anyị na-ewere ya 3 prayer request ebe n'ọlta, na-achụ aja, na-aga ọfọ, na-ekwubi okwu n'isi gị ụbọchị ọbụla.
You must have an altar that speaks for you. N'isi ụtụtụ a, ejegori m na temple chụọ aja gụọ ọfọ kwubie okwu n'isi ndị niile na-esonyere anyị all over the globe. Nwekwara ike isonyere anyị n'ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum. Distance abụrụ ịbarị a na aja maọbụ ọrụ anyị na-arụ na temple. Ihe nna achịkọwala gị bụ na ihe anyị na-eme ya bụ anyị chụrụ onye bụ aja ọnwa Maachị na-agwụ. Anyị jee na mmiri jee mee ndị mmiri saraka. Yes, n'afọ mmadụ dum gbagọtazie na temple chụọ aja for entities of powers ndị na-agagharị na-eme mma. Then gazie n'ebe nchụaja gbuo ebulu na-eme saraka. I can tell you n'ike dị na aja ha na-achụ n'igwe. Nke a bụ ihe ị ga-agba. Nke ọzọ si ji maka ya wee bịa ịkọwala gị bụ ọ bụrụ na ị na-anụ olu m site n'Eziokwu TV, ịlaikiri nkụzi ị na-anụ taa, ị chọrọ ịnụ ya ọzọ ma ọ bụ isendịrị mmadụ, jee na ma YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochitubelu oraifite ka efe ya. Anyị nwere nkụzi a nwekwazi over 1000 lectures nkụzi niile anyị na-akụzi n'ọdịnala Igbo. O nwere ihe ọbụla nkụzi ọbụla ihe ọbụla ị chọrọ ịmụ gbasara ọdịnala Igbo ị ga-eje na YouTube channel abụrụ ihe anyị metụrụ aka over the years. Nke bụ ọ bụrụ na ị na-esonyere m site n'Eziokwu TV, o nwere Nollywood movie ọbụla ịwọchịrị na channel anyị ị chọrọ ịwọchị ọzọ as we speak, anyị nwere Feet of Ignorance or Nollywood true life story ya bụ ịwọchị ya, ị ga-amara ịwọchị film. Yes, it's trending now. Jee na my YouTube channel Ugochitubelu movie productions na YouTube ịwọchị ya. Ọ bụkwa na ị chọrọ ịwọchị ọda movie ọzọ ndị ọzọ ị na-afụ n'Eziokwu TV, jee na Eziokwu Great Movies na YouTube wọchị ya. Ọ bụ na Igbo movie ka ịwọchị n'Eziokwu TV, jee na Eziokwu TV Nollywood Movies na YouTube wọchịkwazi ya. Echefuna na temple anyị nwere ọtụtụ worship songs. Yes, worship songs anyị nwere n'ọdịnala. Eche download eje na online Eze-Ana Ugochitubelu na online. Ị download egwu ndị anyị nwegasịrị. Then ka anyị gabazie n'ihu na nkụzi anyị ji maka ebe n'ụbọchị taa. So ọ bụrụ na ị chọrọ isonye na aja nke ọnwa Maachị, chaatị m na WhatsApp. Ọ bụrụ na ị send a message, I will respond. Ọ bụrụ na ịkpa agba ọ bụrụ na m dị busy, my PA will pick it. Mana I can assure you ihe nweta message response almost immediately. So ihe na-ekwu chaatị m na WhatsApp 0813 8243 I repeat 0813 8243 ma ọ bụkwa 0805 7837 672. I repeat 0805 7837 672. Ọ bụrụ na ị na-anụ olu m site n'Eziokwu TV or YouTube, n'anya na ya screen ị ga-afụ dis numbers mkpọ. Ka anyị batazie na nkụzi anyị wee bịa. N'ọdịnala Igbo, ihe anyị chọrọ ịkọwala gị bụ about marriage ma ọ bụ relationship. Anyị wee kwuo na marriage and relationship na-etolu ihe etolu. Marriage and relationship ọ bụrụ egwu agba nkata na-agba anya. Yes, ọ bụrụ egwu ụmụasị. Or a duty called to duty that has to do with maturity. Ka i wee nwee ike handụruo surugede dị na ya. Maka na surugede bụ egwu ụmụ mmụọ. As we speak today, ihe gbasara mmekọ dị n'etiti nwoke na nwaanyị have destroyed many and will continue to destroy many. Ma ọ bụrụ na i pay attention to ihe ndị a chọrọ ịkọwara gị, before i toruo ogo ịba na egwu surugede a akpọrọ relationship or marriage ma ọ bụ sex, a na-etoru ya etoru. If not, you destroy your future. Enwego ọtụtụ ndị mmadụ, even great people, great minds, ndị kwesịrị ịdị very great, mana ihe gbasara marriage, relationship and sex destroy ha. All that I do is get without topic today, because marriage
slash relationship na-eweta sex. Now, ana m achọ ịgwa gị na anya bụ ihe edestroy gị ọtụtụ ndị mmadụ spend na-etu isi wee ghọta na etu isi kwado. Wee kpọọ ya egwu surugede, wee sị na egwu surugede bụ egwu ụmụ mmụọ. Na nwatakịrị ekwodo esiri ike adịghị ọgụ ọtụgbogo maka na egwu surugede. Gịnị ka m na-ekwu maka ya? O nwere ọtụtụ ndị nwere ike ịkọwara gị na since ha banyere na marriage ma ọ bụ relationship ma ọ bụ sex life ka ihe niile gbasara ha ji wee tụrụ upside down, ka ihe niile gbasara ha ji wee kpọrọ isi na dịka m si ekwu agwa ndị mmadụ na sex is spiritual. Sex is spiritual. I keep saying it. Ekuzigo m nkuzi a over years now, and that will me repeat it again. I'm telling you that sex is spiritual. You know why? And with radiation, whenever you are having intercourse with opposite sex, what you are exchanging is current. It can make you or mar you. It can destroy you if care is not taken. I don't know how I will be able to explain this for you to understand it. You know, the man cousin man like him. They digress a little. Can use all the simplest method for you to understand to illustrate my point. You see individuals. You see colors of rainbow. Colors of rainbow. Remember, and when a certain season na na it got color rainbow color. Rainbow color. Okay, I don't know my Eze-Ana color. Rainbow color wo ogbando. Chukwu okere mmadụ. Mana achọrọ m ebe a ka nkọwasiere gị na rainbow color bụ iji wee gosi gị colors. All colors on earth achịkọtara ya ọnụ on that rainbow colors, and those rainbow colors represent human radiations, whether nwoke maọbụ nwanyị. Rainbow colors represent human radiations via colors. Enwe secondary colors, enwe primary colors. Enwelu color nyara color ibie na-ejekọ. Enwelu color nyara color ibie na-ejekọ. Enwelu color ị ga-abụ ime isi color na color onye gị color. Ị na-ege ntị? Enwelu color, example, enwere ị ga-asị gị na ị ime isi red na blue. Na ime isi red na blue onye gị green. Ị na-ege ntị? Nwere ihe na-aghọta? Enwere color nyara ibie na-ejekọ. Nwee color ọ ga-abụ ime isie ọ bụrụ ọgbara igbogharị. Onye gị color adịghị eme exist anywhere, and that is disaster. Nwere ịghọta? Ihe na-achịkọwara gị na o nwere these colors ị na-afụ 7 colors of rainbow represent the inner vibration color of each individual. O nwere color nyara ibie dị matchable. Yes. Enwere what's mma akụzie gbasara homogeneous species. Enwere a na-asị na ihe kwuru ihe akwụdebie, ihe ndị Igbo na-atụ n'ilu. Enwere ihe bụ ihe onye nyara ibie dị matchable. Achọrọ m ka anyị use simplest terms. O nwere onye nyara ibie dị matchable. Nwa onye nyara ibie can never be matched. Can never be your match. The person can never be your match, no matter what he does. No matter your effort, you can never match this person, because character-wise, 2 of you are incompatible. Spiritual-wise, 2 of you are incompatible. So it can never work. And whenever you want to force the 2 to become one, there will be disaster. There will be disaster.
So can you not check quality? Eze-Ana, I call you mad. No. Look for someone getting well, spiritual vibration compatible. To avoid disaster. To avoid had I know. To avoid the story that touches the heart. Sense is spiritual. You are not supposed to have carnal knowledge of whoever that is available. That is why ọtụtụ ndị mmadụ ji ata food today. Ị ga-ajụrịrị ese. Your intuition perception must be at work. O nwere ebe a na-agwa anyị agba ọfụ echefugo m the particular position say you have the gift of discernment. So you have to have the spirit of discernment to be able to weigh and scan your opposite sex. Kemano na give you the compatible spiritual. Eze-Ana whatever that is available. All destroy you go many. Can well Samson Malogat. Samson died careless death. You know why? Because originally Samson was ordained to be a messenger, to be a messiah, to be a savior, to liberate his people from their enemies, the Philistines. But whether Samson succeed or not, to me, Samson is a disaster. Because he allowed a Delilah into his life. I don't know who is that Delilah in your life. It could be because of your quest for sex. Ezeana, another spiritual Delilah that will destroy you. All that greaters are not good. And we'll go to them mad destroy their destiny. Because they went in to play with a woman's altar. There is radiation. Let me give you an example. They can say, spirit with radiation on our radiate. On ya batalo, at middle of pregnancy, the first time the woman will experience the first kick of the baby inside her womb. For the first time, the spirits they take on possession of that growing body in her womb. Once the spirit enters that body, the spirit that reincarnate, that want to make use of that particular vessel, that body, growing body, on the woman, on the mother's womb. Once the spirit enters, your baby will start kicking. As mothers, they understand what I'm saying. So when the spirit enters, it vibrates. The body will begin to vibrate. The same way the body, our own body, radiates. On ya patarana. If a room are overcrowded, you get notice na again we heat. Na that room. Example, if a room, mother na turn on ya, or got the calm. Man at the same room, what I'm mad 100, they went at the same room. They got found at that room, garden unbearable, the heat. Because human being radiates. If you hear where this illustration will go again, because you got to spiritual eyes, you get the way for name with radiation. Nation at home, madam. If you hear you got that radiation of man. If forever and they can look at this picture of Virgin Maria, Our Lady of Mediatrix of all graces. Eze-Ana, and we had the radiation Sinaki and a flu. But if we ever sell the divine mercy, heart of Jesus, I don't think what the first idea of your radiation is all about. So when you are having intercourse with the opposite sex, both of you
exchanging that current. Exchanging that current. Yes. So it can mar or destroy you, can make or mar you. Ma ọ bụrụ na your own current is weak, your opposite sex, maybe a woman, current is higher than your own, she will destroy you. A woman's altar has destroyed so many. You put a full mad because na ịhapụ ngana gị ka ọ na-control to the extent you want self-control. So it can destroy you. It can destroy your future. Because no mmadụ ajụ wee na-eri butere adịghị anya na ndị Igbo na-achụ ya n'ihu. So you jụrụ ese wee na-eri, then you can face adịghị anya wee nwụrụ. So before you go into any relationship or marriage with any opposite sex, jụkwa ese ma gị na onye a spiritually una are compatible, physically, character-wise, una are compatible. To avoid story that touch. Onye dị, as long as onye ahụ jere human being, dị total useless. Enwere radiation ọnwụ na onye na-radiate. Color ọbụla onye ọbụla na-exhibit nwere color match. Nwere ihe na-aghọta. No matter how a lady is or a guy is, like color na-radiate spiritually could be black, could be green, could be violet color, violet. It could be green. Nwere color ọ dị attracted to, ọ ga-adị matchable to. Mana ajụghị ya ajụ nwere ike ebute adịghị anya. So he kwesịrị icheck the spiritual color and the physical color. Very important. Onye a gịnị ọnwa match. O nwere ọtụtụ stories ndị mmadụ na-ebu anyị mana nature of my work. Ndị mmadụ na-confide in me with so many stories. Ụfọdụ agbakwa ndị agbata n'afa. Ihe m na-achọ ịkọwara gị bụ o nwere a lady na-agwa m na kịta as you speak na all the confused in life. Confused all the bụ na o merie na ya amụrụzi what to do. Fact that the thing merie ya na-achọ ịba depression. Ya dị depressed. Gịnị kpatara ya? Na o mekwuziri ya avoid ya ihe ọbụla bụ relationship. Ihe men o wesị m na ya noticing onye a na-agwa a beautiful dancer, a beautiful young lady. O sị m na ya adịgo fed off ihe gbasara relationship. See why? O sị m even marriage they are not interested. This is a lady of about 28 years, which is already all the go right for marriage. Mana, because of what she have already experienced in life, I do enjoy a career with the problem. Also, when you hear an experience in life, and I woke up on another hotel, we go down. If one were a young, beautiful lady that once he pass by you, you turn and look back. When you hear that, once woke up on that, we begin to go down. Sorry. Woke up on a business wise. Anya na your business is going down. Every a contractor, he be done with difficulties. You money what has your contract. Every onye na-eme business will go going down. At the stage, na ndị mmadụ na-akpọzi ọgbanje. Ọtụtụ ndị mmadụ na-akpọ many names. Ụfọdụ na-akpọ ya bad luck. Ụfọdụ na-akpọ ya many names. Ụfọdụ we attribute their predicament back to her. And for her, he knows nothing about what is happening. So I want to wear those names on a road and be on air. And to make the matter worse, now some of these people will there near for say, oh, I love this man. I would like to end up as his wife. But
Behold, small time, him, the man business will go down. The man in PKRS, no make ya. Now I say, no smoke without fire. But the worst thing to make the matter worse, we know on the oka. Then condition, yeah, I couldn't help her much. You know why? Oh, nyekwelu, enyere ya aka. Maka na onye toilet na-aba n'ihu ụzọ. Mana such a person, ọ bụrụ mmadụ niile, ọ bụrụ onye unu ka a na-amara ọgụ n'ụkwụ n'ala. Maka na m gwara onwe m, I understand how things work. Ọ bụrụ na that such a person si na ọ na-abụ nwoke ọbụla ya na ya mekọrọ ihe, ma nwoke ọbụla nụrụ ya enwe problem financially. Ọ bụrụ somebody like me. Such a woman, I can marry such a woman and nothing will happen. And I will never go down. And my business will never go down. Whatever I do will be growing from strength to strength. You know why? Because I understand how things work. Yes. Ihe kpatara gị nwere onwe gị ji abụ because nyawo nwata nwaanyị. Gị nwere onwe gị na-ejekwu ya iwu ofeke. Whereby ndị iwu ofeke, the vibrations and the ihe carry gị. So whenever a woman radiation is bigger than yours, you go down. Ihe ọ pụtara bụ na ọ bụrụ nwoke niile ga-alụ nwaanyị dị etu a. Nwere ihe na-aghọta. Lụta ofu ihe one lady call m one time mgbe m ka nọ n'ụka ọbịa nọ na my office wee bịa. Wee na-akọlụ my secretary, office secretary then. Ihe na-eme. And then ihe a na-eme na-ejego many places, na-ejego oru jee Igbo. Ihe a ka na-eme. Ọ bụ na ọkịta ama m ihe m eme napte na nabọ. What you don't know is only a mystery to you and not to all. This lady, I don't know my inner office, now here my secretary in the outer office. Oh, that's my secretary. Norma. No work it out go back here. No, 3 guys. Bye. And I'm going to go back here. And my secretary, when I check, how come? Always here, as a guy, you want a problem. And I hear you. I didn't know guys here in a movie. Man, not true life stories. And I hear you want a problem. Man, was your buna. Maya Bugurigi. You was not this girl too good. But can will not touch your finances. And I go to you can name of my business. You I will marry you. Fixed date. You will not live to see that date. Where you got that? Here they meant under the sun. You will not live to see that date. Ihe abụrụ mmadụ kọlụ no onye ọ na-eme ji ọnụ ya na-ekwu ọ bụrụ na mmadụ na blackmail ya. Ọ sị na nke mbụ if is here that date you will not reach that date you will die. O wee sị m na the other guy fix the date. Fix the date no ya abịa fụ ndị be ha. Oluwo send na agba bọọlụ Premier League. The boy wee na ya fụ na fuel ya agwụbago were gallon buru machine ya ka o je gbata fuel moto pịagbuo ya ọnwụrụ. As if that one is not enough. The second guy, after some time, another guy gbakwa. The second guy fix a date n'Easter that year. No ya be ni ana. Wee sị ya ka eje Lagos je mee supply ka ọ natazie within 2 weeks gap ya afọ ka ya nazie village make up arrangement with ndị be ha ka abịa mee gie. This guy jere Lagos pụọ n'ụzọ ndị ori mee moto ha attack. So that boy ka agbawu na that moto. Nwere ihe na-aghọta. As if no coincidence. Mana ọsọ nyanwa bụ onye na-ama ndị mmadụ adị ama. Na mecha ịgbakwa onye nke ịtọ. Onye nke ịtọ ahụ kwa. Na anyị dokwa otu mbọsịkwa na ya abịa mee gie. Onye nke ịtọ bụkwa na ya mee gịnị
na ya na ya na-adị na mma. O wee lụ ụbọchị onye nke ịta akakwala mgbe ọ ya abịa mee gie nke ahụ dị ka oge Septemba ọsọ ọ kara ọsị bifo Septemba anwa that boy ahụ wee jee ugwu Awụsa Abuja jee gochaa ahịa na-abata moto ha nwa accident boy die. So nyanwa ma ndị a niile maka na ndị a niile wụ from 3 different places ha mara ibe ha mana ọnyanwa na onwe na-abụ nye na nwakwa ihe baghara itighara deti inwe ọdachi na awụ ya nụkwa dị news na asị mekọtazie ike gwụzie ya o wee na-ebezi na ya needs help. Onwe ihe na-aghọta gị na ya na anyị nkịtị nwe ọpụrụ mana ime sure na date of ipe price inwe ọdachi ihe na-eme. But what you don't know onye nke ọzọ na-asị this is the other lady with the other day wee na-akọ nke ya na di ya bekaziri na-akpọzi ya asị na before di ya na Ọnịcha main market na before di ya anụọ ya na di ya na-eso agba Dubai na-ebunata ahịa mana na ya abata na be di ya mụọ ofu ngwa mụọ nwa na to cut the whole story short na di ya nwa na-agbabu obodo oyibo before ọ nụọ ya bụ keke driver ka ọ bụ now n'Ọnịcha. O nwere ihe na-aghọta nke mekwụziri na ụmụnne di ya ma nne di ya onye ọbụla megide kpọrọ ya asị na-asị na onye nwa wụ bad luck na nwa ha na-emebe ọfụma before ọ nụọ ya mana since anụchara ya no downfall akụkọ ya wee dị ka akụkọ Jabez. Enwere meditens na-aka ọsọ ihe ndị a dịka nsi wee kwu nọọ ajụghị ajụ wee rie butere arịa wee nwụrụ. Ihe na-ebute ihe ndị a nwere ike ịbụ ndị otu o nwere ike ịbụ ndị ọgbanje nwere ike ibute elu o nwekwara ike ịbụ ihe si n'iyi ụwa o nwekwara ike ịbụ ihe si na mmadụ aka ya ebe aka ya ruru. Gị bụ nwoke ị kwesịrị ịnụ nwaanyị karịrị gị na mmụọ ife atọ ọrụ n'ihi ga-eme ya o nwere ihe ị kwesịrị ime ọ na ịmara na mgbe ọbụla ị na-edeti nwaanyị ma ọ bụ mgbe ọbụla ị na-anụ nwaanyị na ị na-anụ ezumezu ya na mmụọ niile si ya ịmara na mgbe ọbụla i bidolu kpọrọ nwaanyị jee mee ego nwaanyị ọ wata nwaanyị na be gị n'ịnọ ka onye ga-ebute mmụọ na bie ị nwere idea yes and ọ bụrụ for any reason na iji ebute mmụọ na be gị ịdị mandated na ị ga na-echukwa anya bụ mmụọ. Ọnya ka anyị wee gwa ụfọdụ ndị mmadụ na-asị ka eje kpọtuo chi ha n'okpesi wee na-agwa ha na okoro erughị eru wara ọgọdọ ekuchi iburu oburu eburu ya ọgọdọ na ọ bụrụ na onye mma asịsị akpọtuo chi ya n'okpesi bụ na ọdụ etu a ndị Katọlik si agba n'aka masị ha sị na ha na-achụ Jizọs aja mana emekọtara fada sị n'okwu odido dị asọ ọkpọtuo Jizọs ha na achịcha na-eje na fletịrị ya o buruzie eje chi na mostras chi na chapel ndị mmadụ eje na-ekpere ya. Ihe ọ na-achọ ime bụ ka ọ kpọtuo Jizọs ha ka ọ nọrụzie ha nso so that at any point given time you can go and see Jesus. Ị na-ege ntị nne ji dị iche ya na-akpọkuru Jizọs n'ikuku kperie nke a ndị ya. So ọ bụrụ na ịdịba already na ị nọrọ nso ị nọrọ n'ụlọ be gị ma ọ bụ na ị na-eme dibịa and na ị nwere conducive environment ebe ị ga-adọbachi gị n'obesi na-atụrụ ya nzu. Ihe eji akpọtụchi mmadụ n'obesi bụ ka ọ nọdụ gị nso ka ọ ga-abụ ụtụtụ ọbụla ije chukwa ya tụọ ya nzu kpụgharịa ya ọjị tụọrọ ya nkwụ ka ọ nọdụ gị nso na ị nwere ike ije apụrochie ụtụtụ ehihie abalị. Mana ọ bụrụ na ị nọrọ nso ije na-akpọtụ ochi gị n'obesi bunata ya n'ụlọ be gị
ma ọ bụ buru eje dọwa ya na be dibịa is wrong format. If not, na-akpọtụ ya n'anyanwụ na-egburu ya arụ na-achụrụ ya aja, ọ ga-anabata ya. Ihe m na-achọ ịkọwa na o nwere ihe dị iche na gị na nwaanyị na-ayị, ọ na-esi bie na-abịa be gị, ọ bịacha ọ na ihe dị iche dị na ya na n'ijesi dubata nwaanyị edubata obi gị na-ebiri 247 jezi eme ego nwaanyị duruzie edu bịa be gị. Mgbe anyị du bịa, ọ bụrụ si ya abịa, ọ bịara wutichie na ezumezu ya na mmụọ si bie nne ya na mmụọ si be nne ya, maka na ndị Igbo na-atụ ilu site na nwata biri ụlọ okele mmụọ. So mgbe ọbụla ije gwa ngwuru nke gị dubata nwaanyị, idubatara mmụọ, maka na nwaanyị bụ mmụọ. And ị kwesịrị ịdị echukwa ya bụ mmụọ anwa, na-echukwakwa ezumezu si enu. Example, ọ bụrụ na nwaanyị ịma na nnukwu nwaanyị ka ị na-anụ, na-echukwachi onye onwe ya. Ọ bụrụ na nwunye gị na-eje chọọchị, chụka nwaanyị adobere isi, kpọtụ ochi onye owu ya, na-echukwachi onye owu ya, na-echukwa ezumezu mmụọ si enu, na-eme ha ka obi na-adị ya mma, na-emekwazi nwaanyị ha ka obi na-adị ya mma. Ị mara na gbara eji ụlọ ga-atụpụ ute. Ịnọkwa na ọgụ kpọọ ezumezu mmụọ si ma mmụọ si be nne ma mmụọ si be nna, chụọrọ ha aja, gwa ha na-echọkwa n'ịlụ nwa. Example kịta na m na-achọ nwaanyị na nwa nwaanyị chọrọ ịnọ, asị na onye mmiri na o mere nke a, na onye ọgbanje na o mere nke a, na onye bụ ịnụ ya nọ onwe shoda biznes ya gbari ya, onye ma onye a na mmanụ. Ihe m ga-eme mkpọrọ nwata nwaanyị, ọ bụrụ na onye mmiri ma ọ bụ na onye ọgbanje nọ ndị otu na-enye ya nsogbu, mma akpọrọ ya jee na mmiri, ndị ebe agwa m ndị mmiri nwa ụlọ nwaanyị na mfụ ya na nchọrọ ịrụ ya. Ebe m dị n'ifo setụrụ mma setụrụ dị ya, chukwu bụ kpụọ mma echukwa ya, eduru m ya na-abị m ndị ọ natara dị ma ọ bụọ nna ozuzu afọ, bụọ nna ozu ego, bụọ nna ozu ego, bụọ nna ozuzu ori, udo ga-achị ya, maka na ama ka esi eme mmanwụ. Ị na-ege ntị? Anyị amaghị agbawa mere na amara edina. So ọ bụrụ na ị na-anụ nwaanyị, marụ na mgbe anyị ga-erute nwaanyị ahụ na be nna gị na ị chọrọ ịnụ ya, nọọ mmụọ ka idubata. So ị ga na-echukwa ya, na-eme ya obi aṅụrị, na-emeri, na-echukwa mmụọ niile na-eso, maka na ezumezu mmụọ niile esoro ebe ije dị. Ọnya akpata na nwaanyị bụ ije dị bichaa ndụ ya nwụrụ, ijego ụbọchị a na-akwa ozu, eriri ga-eri na eje vileji, ghọtara ihe a na-ekwu. Ije ụbọchị a na-akwa ozu nwaanyị, ị ga-afụ na ọya abụ ihe dị ka ebe 4:35. Ịfụ na o nwere ndị ga-abata na na-asị na ndị nwe ozu na-abata, na ndị nwe ozu na-abata, ha na-abata igrupu, a na-agba ijemere ozu, na ndị nwe ozu na-abata, ndị be nke nwaanyị na-abata, ha na-ada abatawa last. Ha batacha anwa, enwegasịrị ihe ndị ọzọ a ga-enyegasị ha, ma foto ma ihe ngịga, ihe eji ese na ngịga. Ha ya agwagbo ụnụ ụbọchị ụnụ ji eke ozu, ka ha ya agwa ụnụ ihe anyị enyegasị ha ụbọchị ha ya abịa. Ịfụ na ha bachaa n'ọgbọ, eje setụrụcha ha, nyecha ha ihe ha niile eji wee kwụ ha. Mgbe ị ya afụ na ha na-ana, ịfụ ka MC na-ekwu na ndị nwe ozu na-ana. Gee ntị, ihe ọzọ ị ga-anụ mkpọ na ana. Nwere mkpọ na ana ya agba, mkpọ na ana ya agba, mkpọ na ana eji agbazechi top root, maka na mgbe ọ na-abịa, ọ bịara wutichie na ụmụ mmụọ sochie wee bụ ije dị. Mkpọ na ana a na-agba agba ịgwa ha na ije ọma bịara na ngwuru a be ndị be obi has ended. Ya sokwazi ụmụnne ya wee nachighi azụ. So mgbe ahụ ụmụnne ya na-anazi, ịfụ na ọ ya emegide na ọ ga-esokwa ha wee na ya na mmụọ nsọ ya edota ije dị ọbịa n'obodo ya endigo. O sokwazie ndị be ha, ma ngịga ma ji ma ewu ma ọkụkọ ma ihe niile a na-ebinye mgbe ahụ, ma foto, nsokwa ndị be ha wee megide wee na-abịa, ka ọ ga-agba ọchị ịnụ ụwa ka ọnụ ụwa be nna ya. So ka ị malụ na iduru nwaanyị, ịnụ nwaanyị ma relationship abụrụ egwu agba nkata, ọ bụrụ abụrụ ọkụ agba ngada wee na-anya, ọ bụrụ ihe ụmụazị. So gịnị ka m na-ekwu maka ya? Ihe m na-ekwu maka ya bụ na before ị banye na alụmdi na nwunye ma ị banye na relationship, ekwu ka a ga aka ime the needful, maka ịchụkwacha ụmụ mmụọ niile so oge nwaanyị na-enwe problem. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a, ma ọ ga-afụ nọmba, ma ọ na Watch Eziokwu TV ma ọ bụ na YouTube. Ka anyị kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a, ma ọ bụ na ịchọ ka a gbara gị afa miri emi,
send the message na WhatsApp ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu. Agwa ọgbọ ụfọdụ isi ndị niile sonyela anyị n'oge awa nke eziokwu, ma ndị nwoke ma ndị nwaanyị. Asị na Amaka ya emere ụlọ, asị na keka ya mụ na chija ya mụ na echecha ihe ọjọọ ya mụ na ya bụ onwe ndị enyi temple, friends of the temple, children of the temple na ndị sonyela anyị na-aja ọnụ a Febụwarị a. Asị na Amaka ya emere ụlọ, asị bụ ihe unu ga-eribịa ihe eri unu abịakwana. Asị m echecha ihe ọjọọ ya mụrụ ya ma onwe n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gasị ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu. Daalụnụ.